nwa si na chi n'ụba si na chi na Chukwu emekela anyị oluwa gasole m kenebe na-echogbo gasole m kenebe na-echogbo ndelita ije enuo mama m nwoke anyị kene Chukwu Olisaemeka ibe onye ga-abụ n'ụwa ya ka ọ ga-abụ n'ila na-eluro na chi n'ụwa ibe dị bụ ya ka gị ga-abụ nwere ifilo ga-eme n'oge n'ụwa onye ti ya nyela eze ya ga-echi n'eze n'osi na Chukwu igwe n'ụwa azọ n'ụwa azọ n'ome n'ụwa n'ike dị elu n'oge chọwa oge n'ụwa ewepụ n'ike niile si na Chukwu ifilo ga-eme n'anyị n'ụwa erika n'iwe dị n'obiọmụ dị n'eze ndị ife dị mma na adịrọ mma n'ụwa ife onye na-emeche n'ozolezo na chọgbo na afọ n'oge n'ụwa nke onye metalụ ma mgbe nta ọgwọlụ oge na-abịala oge n'ụwa onye kọlụ ji ga-egwuli ji onye kọlụ ede ga-egwule kọkọlụ n'aba oge n'ịgbakụ onye ga-edochi ọnụ afa ka mụ na-agbalị n'ụwa gbasole m kenebe na-echopụ gbasole m kenebe na-echopụ njelita ije enuo mama m nwoke ikele Olisaemeka Olisaemekela anyị oluwa na Chukwu emekela anyị oluwa ege na onye bụlụ ọkụ kezeke n'ofe egwu n'oge gbolo naanị ife niile si n'aka Olisa na Chukwu emekela anyị oluwa nwa si na chi ụba si na chi na Chukwu emekela anyị oluwa gbasole m kenebe na-echukwu gbasole m kenebe na-echukwu njelita ije enuo mama m nwoke ikele Chukwu Olisaemeka ife Chukwu na-emela anyị n'enu were ike sole m kenebe na-echogbu ọlụ Chukwu na-alụla anyị n'enu were ike sole m kenebe na-echogbu mmadụ na-alalụ ụlọ ma chichi echifo mmadụ eteta ụlọ n'ụwa ọ bụ onye ga-agwa m ebe o jelu nata oge n'Igbo na ajụ n'anyị n'ụwa nwaanyị na-ebe afọ ime ọnwa ite naanị ya ọ bụ onye na-eche n'ụya n'ụwa ilobasa nkata Chukwu aghasasị ya ife onye ga-abụ n'ụlọ osi na Chukwu nwaanyị iwe mụse nwa ya wee nata ifu na ibe kenebe Olisa Chukwu ndị iwe dị n'obiọmụ dị n'eze fesolu kenebe na-echukwu ka anyị kenebe onye
ife Chukwu na-emela anyị n'enu werika oge n'ịgbakuwe onye ga-edo ntị ọnụla mfa ka mụ na-agbalị enu n'ụwa gbasole m kenebe na-echogbu gbasole m kenebe na-echogbu njelita ije enu mama m ọka ikene Olisaemeka ọyọ jeje ọtụ nwakụkụ ya nwada nwakụkụ anabaghị ebe o si wee bịa ngozi Chukwu ji gọzi anyị ọ na-awụ ma kpata oyi tolo na-emu ka ike na-echukwu akọ na uche o nyere anyị n'enu werika akọ na uche Chukwu ji gọzie Igbo ya ka Igbo ji akpata ego n'ụwa akọ na uche Chukwu ji gọzi anyị ka anyị ji eje n'obodo oyibo akọ na uche Chukwu ji gọzi anyị ka anyị ji atụ n'afịa n'ụwa ebe ndị ọzọ jelu wee gbala aka ka Igbo na-eche n'obulike wee nata Chukwu na-agọzi ụmụ Igbo n'akwụkwọ Chukwu na-agọzi Igbo n'akụ n'ụba ife Chukwu ji gọzi Igberika kedu nke m ga-akọ weghala ibe ya ya ka njizi ka anyị kene Chukwu na Chukwu emekela anyị n'ụwa oge na-egbakụba onye ga-edo ntị ọnụụlụ afa ka nna gbalị n'ụwa gbasole m kenebe na-echogbu gbasole m kenebe na-echogbu njelita ije enuo mana m aka ikele Olisaemeka Chukwu Olisaemeka Olisaemeka ka anyị kene n'Olisa Chukwu ife niile ọ na-emela anyị n'ụwa gbasole m kenebe na-echogbu gbasole m kenebe na-echogbu Olisaemekela anyị ya ụwa na Chukwu emekela anyị ya ụwa ekene onye gbula ọkụ keze ekene ofe egbula anyị n'ụwa gbasole m kenebe na-echogbu gbasole m kenebe na-echogbu njelita ije enuo mama m aka ikele Chukwu Olisaemeka Igbo na anyị nwere ife niile Chukwu ji wee gọzie obodo anyị nụ Chukwu kele ụwa nyela anyị ife anyị ga-eji wee bele ndụ unu anụgo nwana bụ unu mgbe ebulugbo mgbe ndị dibịa na-ekwu n'eziokwu afịfịa dị n'ọfịa kaba ji agwọ n'anyị ọrịa unu anụgo ọgwụ isi ọgwụgwụ a dị n'ọfịa ọgwụ afọ ọlụlụ dị n'ọfịa Igbo were apịfe tinyela anyị ọnwụ uwe karịa aja na biko lụwa ọlụ aja na biko lụwa ọlụ idebenu ndị na-eme alụ ka alụ wee kwụsị na be anyị ude na-agbago ọzọ na be anyị na alụ a na-emezi n'obodo erika ọbala na-akwabụ n'obodo erika aja na biko lụwa ọlụ njelita ije enugo mama m ọka ikele Olisaemeka ọyọ anyị odumodu ọkwa gị bụ ụlọakụ gị bịa kene Chief Mr. Gabriel Chukwuemeka Nwankwọ
akụ 1 na Amansi Kingdom. Chief Ifechukwu Amaro nke izizi na n'Igbo niile. Ojibeka nke izizi na Amansi Kingdom. Nwana ya eze Akajọfọ ndị ichie na Amansi Kingdom. Managing Director Chukwuemeka Motors and Sons Limited, Zakibiam, Benue State. Chairman Motors Papers, Okum Local Government, Zakibiam, Benue State. Gino Dozia Kugeno, Chief Mrs. Grace Ogochukwu Nwankwo, Adadi Oramma 1 na Amansi Kingdom. Ya gama baba zigbo oyibo n'ezi oyi kajọ nwanne. Akọma Jidaku Biakene n'iso n'odogwu. Honorable Mr. Sunday Ngwoke Akọma Jidaku nke izizi n'Ebonyi State. Managing Director Sunday King Supermarket, Gariki Amansi Kingdom. Managing Director Sunday King Boutique n'Ọka. Gino Dozia Kugino. Honorable Mrs. Nneoma Ngwoke Stanley Umnwaanyị niile n'Ebonyi State. Adadi Oramma ọkwa gị si mụ keneli gị ezigbo nna gị Nwerochukwu Ngwoke The Douglas Odogwu eji eje mba n'Ebonyi State. Ije ka anyị kene n'Olisa Chukwu Olisaemeka ka anyị kene n'Olisa Chukwu ife ndị nọ na-emela anyị Olikenebe n'Echukwu Gasolimu kenebe n'Echukwu Olisaemekela anyị ya n'ụwa na Chukwu emekela anyị n'ụwa. Otijokodogwu na-ekene mụ gị ezi oyi mụ. Ajoko na Amansi Kingdom CJ na Lagos. Managing Director Ostiano Pharmaceutical Limited. Christoph and Christoph Global Limited. Of Angels Pharmaceutical Limited. Bloodline Global Investment Limited. Na Lagos State kina chozeno. Ije Kona si emeke kwesi aboya Joke no biya no mo. Ọkwa gese nwa welugo jebe n'ọgadele mụmma. Honorable Sylvester Chichokubia Afụ nwa Chetana na Amansi Kingdom.
The Blessed Jokin Aluminium Industry Limited, Chief Admin Ọganiru Amonsi Kingdom, Ezioyi Kenekwelu Mama Obi Nwana Mmili Nlenyi na Amonsi Kingdom, The Last Bus Stop nke ndị Igbo niile. Ije ka anyị kene n'Olisa Chukwu, Olisaemeka ka anyị kene n'Olisa Chukwu n'ifo Olisaemeka Solemu kenebe n'Chukwu, ka Solemu kenebe n'Chukwu, Olisaemekela anyị ụwa, ka Solemu kenebe n'Chukwu, ka Solemu kenebe n'Chukwu.